mma jisi ike na mma onye na-eme onye na-echeta echi ọma mma na-emela onwe ya mma ọma njọ na-emela onwe ya njọ ibe onye na-eme edu ya eje ọma mma n'imele enweghị mma ọma njọ n'imele enweghị njọ ewo Chukwu kele ụwa amago nke onye na-eme ome mma na amaghị ome njọ na njọ ya na Chukwu kele ụwa amago nke onye na-eme eji m ka anya aga n'elu ụwa na ọbụsọ kolisa Chukwu Emeka Moroko n'ibe dị n'ụdị ibe dị na nsi na nsi nwanne m anya bụrụ m ibe owu eze nwe ọgaranya na-akpọ eze nwe oji ego ya ka ọgịrịga walụ n'ime obodo be ọgịrịga walịa na nwatakịrị o wee kpata ego wee kpatasi ego ike mana alụlụ mana na-ejeli ya ozi mana obodo be niile hụrụ ya n'anya maka ibi na o nwere ego na-ekene na nwanne ya nwoke lụrụ onwe ya na-agba onye mgbe echi wee dunye eze nwoji ego wee si eze nwoji ego lụrụ nwa m onye mgbe echi ndụrụ nwa m zụghalịmụo izu anya mgbe arụ ise idu onye nnọkọ zụba nke ya onye na-eme mma jisi ike na mma onye na-eme ya na-echeta echi ome mma na-emela onwe ya mma ome njọ na-emela onwe ya njọ ibe onye na-eme edu ya eje eze nwaji ego wee dula onye mgbe echi wana Lagos ma biri onye mmechi wezuali ya bịa wezu anya bịa ebe mgbarọ onye mmechi na-eme ọfụma ọzụwa mgbarọ na-abụ onye mmechi na-eme ọfụma ọzọ abịa mgbarọ ito onye mmechi na-eme ọfụma ọzọ abịa mgbarọ ino onye mmechi na-eme ọfụma o wee lụzie mgbarụ ise nke ọ ga-eji wee dunye ụlọ ọsị na onye mmechi ebula ego eze nwaji ego wee kwesị na ya chekiziri ego ya ọ bụrụ na ego ya chọtụgo na onye mmechi ebula ego ya onye mmechi ndị ga-akọwa maka ego a ijikwavụ onye mmechi bela akwa alịlị si ezuru m ori ego ka m batali mgbe izizi wee zụlite bịa zụọ mgbarụ ịnọ ole narị ise ga-eji wee dum ụlọ asị na ama abụla onye ori ọga m na ana m ezuru okwa ori ya eze nwaji ego gbolo onye mgbe echi uwe eziokwu onye na-eme mma jisi ike na mma onye na-eme ya na-echeta echi ome mma na-emere onwe ya mma ome njọ na-emere onwe ya njọ ibe onye na-eme edu ya eje eze nwaji ego wee jezie wee pụtazie n'ime obodo wee dulu ndị nche obodo wee bịa si ibe jide onye mgbe echi onye ama echi ebugolo ego mmụọ ndị nche obodo wee jezie jide onye mgbe echi si onye ma kwuo eziokwu kọwaa ka gị na-egosi wee jee onye mechibela akwa alịlị si edicha obodo ana m ezuru ori o abụrụ m ego ọbụla ewu chacha
ego ebulevu abụrụkwa m azụmọga m abịa mgbe arụ ịnọ olunarisa ga-eji wedu m ụlọ o wee sị na m ebula ego o wee sị na m bụzi m onye ori chukwu kelu ụwa gị na-emezie ibe onye na-eme eduye je n'ụwa omemma na maya omejọ na njọ ya na ndị isi obodo jide onye mmechi jide onye ma tie onye eti eti jide onye ma tabi ya bụ maka ibiko wee kwuo eziokwu onye machi na-ebe akwa alili n'elu ụwa jụwa ndị obodo anyị niile na ana m ezuru ori abụrụ m ego bulevu ego bulevu abụrụkwa m chukwu kelu ụwa gị ma ikpe ahụ ndị isi obodo jidere onye mmechi wee takatị ya bụ wee jee wobe ogwugwu wee si na ga-emi ya na ndụ onye mmechi wee nekata ọnwụ anya ịma na ebe udo dịka ogwugwu okwela ụjọ ewetakata onye ma abụbụ onye mmechi wee were ụjọ kweli wee si na ihe abụla ego lie na ihe buru ego gị ya chacha ibe onye na-eme ya ndụnye je chukwu kelu ụwa amago nke onye na-eme onye mmechi na-ebe akwa alili ebe ọ bụ na sịrị na m zuru ori yo ekwego m na m zuru ori ego a ma unu etizina m nwaji ego kwuru si ebe ọ bụ na onye mmechi kwere ekwe wee sị na ihe abụla ego na mgbe edozi ya ụnọchacha onye mmechi webela akwa alili na enwe chukwu kelu ụwa na-alụ ememụ abịazụlọ gamụ mgbara ise ya bụ na m agbagola aka n'aba ọgamụ ka isi eme chukwu kelu ụwa gị wibe alụ eme onye na-eme mma jisi ike na mma onye na-eme ya na-echeta echi omemma na-emela onwe ya mma omejọ na-emela onwe ya njọ ibe onye na-eme dị ya eje ụmụ obodo anyị nụ ga-adọtị ya maka na ụfọdụ ndị Ebonyi na-ebulu ego gaba likodo lisenye wele isi wee kwela ọnwụ lisenye ma achela ọgị ya ikpe lisenye ma akwela ọgị ya ọnwụ mana ụfọdụ ndị ọga na-emegide nwa Ebonyi kama na ibe onye na-eme ebunye je ndị Ebonyi ụfọdụ na-eme njọ ndị ọga ụfọdụ na-eme njọ maka iri ego oyibo na nwanne amarozi na nwanne ewuo ọkwa maka iri ego oyibo ka nwanne ji weta nwanne ya abụrụ ọkwa maka iri ego oyibo ka nwatakịrị ji bụrụ ego lisie n'ụwa ma kwela ọnwụ n'ike ọkwa maka iri ego oyibo ka ọ gaji gbochie nwata ya ọnụ wee sizie n'obulu ego ihe onye mechi bụjụrụ anya onye na-eme ya na-echeta echi omemma na-emere onwe ya mma omejọ na-emere onwe ya njọ ibe onye na-eme dị ya eje onye mmechi wee nalụ ụlọ bebe were akwa alili wee bilie eze nwoji ego tụrụ abịa n'ọda abịa wee nata kontena ya wee nata eweleterela wee buru ibu nke natala nata kebu wee jewe Ọnịcha ewepụta n'ụzọ moto gbakọtazịa weda napụrụ ijida na mmiri eze nwoji ego wee buru moto wee jee ya bụrụ ka ibunye si wee jee pụta n'ụzọ nwa aksidenti nwụrụkwe ụnabụgo n'ibe onye na-eme edujeje onye na-eme mma jisi ike na mma onye na-eme ya na-echeta echi omemma na-emere onwe ya mma omejọ na-emere onwe ya njọ ibe onye na-eme dị ya eje
na-asị ife dị n'ụdị n'ụdị ya ewo Afrịka o Afrịka onye ga-eme ka Nelson Mandela o kedu onye Afrịka ga-eme ka Nelson Mandela kedu onye Afrịka ga-adị ka Nelson Mandela anyị kpọnye fada o onye mụ Nelson Mandela o onye ọma ga-adịle gị mma obodo anyị Naịjirịa ka na-ajụ ọ bụ gịnị kunu wụrụ n'ọchịchị Naịjirịa na-egbu mmadụ ọnwụrụ mana melotelu unu ncha o ka anyị lota Idi Amin kabuchi l'obodo Uganda lotekwe nọ n'exile wee nwụọ ka anyị lota Mobutu Sese Seko ndị ahụ gbara elu wee gbuo elu mụ mba walikwasị n'ọchịchị wee chịwanụ lotekwe nọ n'exile wee nwụọ ka anyị lota nụ Samuel Doe nke chịrị obodo Liberia webulu William Tubman maka ọchịchị emesenu ogbu mma wee na mma o Marshal na Prince Johnson ịmago na Ceylon na Nigeria ibe ọchịchị na-eme Afrịka n'ọdị njọ ego nwanyị nọ n'ime onye meta m ojiri mmanụ onye meta nye ojiri njọ ewo onye Musa bụ enu obi kwuru si n'ọgwanụ Chinemeze na mayo menjo na nyoya na eji mukanya ganenu wa na musanke chufu Igwe do na South Africa ezi nwanne m ka Nelson Mandela o ofisi ya dị na Johannesburg ofisi ya dị n'Ikeja ịma na nwere ọnọdụ n'Ikeja o nwere ọnọdụ na Johannesburg n'ime South Africa Igwe do South Managing Director Emerson Associate Limited okele inu nwanyị ajega na anụta ebe ọ na-ebula ke nwanyị ọma o ada ịmakwanya bụ na nọọsụ ụba o wee mụtali ya Adaobi o wee mụtali ya mmadụ abụrụ Chukwu Obasele mutali ya Ujunwa Mema na maya menja na joya na o Oyi memeka kwaranyi ya onyoma o Bakiti doji me kwata wenyakenu emesaka lobi ye lo wetwe Ake bucha wanu bobo oyoma onye na-eme majisika na mma onye na-eme ya na-echeta echi ya omemma na-emela onwe ya nwa omejọ na-emela onwe ya njọ ibe onye na-emedu ya eje onye ojele Igbo ka Igbo na-ebu anya gbaba eze oyi m eze oyi m maji ọnwa egbu uju na ọgwọta ka na-eze n'ori ite mmiri na-eze n'ọra n'ori ite
ọgwatọ oil na Parakọt ezigbo dị lọlọ Amaka onwe gbusina m Amerika ụmụ nwanyị na-egadi kenale m microphone oyime microphone oji nna ka nọrọ ibite ezi oyi na ọ ga-adịkwalụ gị mma ewo ekene dịrị godi osi adịmachukwu akụziela onye ka wawa nọrọ ibite ezi oyi na ọ ga-adịlụ niile mma Emeka mmadụ ọkụ ime dị n'ụdị anya gbama yi m ibe anya ọkpala nwoke bụ ihe nọ n'elu Pasi International na Port Pasi International Limited Parakọt kọ Melissa nọdụ Oyoma Echi enyela ugo nwanwụ n'obi mamụziwu dị mgbe echi na oyi ma ụmụnna nwezu ọkụ n'Enugu Okechukwu na ụgwọ na n'alụ n'owu mba na abalagu na n'alụ onye ọma oyi memadi ka nwunye n'Enugu bụ onye ọma ezi oyi m kpọchila ọzụwa onye kpọchila ọzụwa ebere ka nwunye n'Enugu onye kpọchila ọzụwa ebere ka nwunye n'Enugu onye kpọchila ọzụwa nwa mụda na-eme ncheta akwụsị n'igwe n'Enugu bụ onye ọma nwadị ana n'ịga dị Boniface wo subonchai ay mo wake bi ya no ribite egwu Morocco mo de jima iwe menen di netili megwa maka onye jali igbe de buo onye gwala ogwu ka bụ na tụrụ memma na mayo menjo na nyo ya na Chukwu kelu ụwa amago konye neme ị na-eme mma Chukwu ma ị na-eme jo Chukwu amago ị na-eme mma na Chukwu ma ọkasị akasị aha kpọlụ m ụgbọ Emeka because we got sensation Emeka Maraka Negumo Emeka because we got sensation Eji mukanya ganenu so Chukwu kajaga Oji Chukwu ebruzo n'ụkwada bụ ya n'ije ewo de mamelunie onye ya mere onye ka nne molia na abo de ruwa onwala onye ga emele mo ka mama mo even na yo lisa bo kandindu even na yo lisa kandindu onye de bebe me ibo bia wo even me kwa ngozi wo bago oyi ma melora na nise anu ugwo gbole nwu ya nwa nwanne mo anu ugwo gbole nwu ya nwa melora nwanne nke mo melora ndị Igbo Abuja kedu
kedu maka Angos okwu dịrị mmụọ Oshendo nwachi na-emeli ibe Oshendo n'Igbo na Abuja o Anọ Furniture Nigeria Limited onye jeli igbe ka igbe na-ebu onye akwala ọkụkọ bụ na atụ ọbịali ga-egbu mụ ga-egbu onwe ya onye ọlụsiri ọlụ obodo gbabọsọ ka nna jụlụ omere ọfụma ibe dị njọ bụ arụ nọ na-eche onye merie ibe dị mma bụ arụ nọ na-eche onye merie maka na ọ ga-amụta nwa onye na-eme mmajisi ike na mma onye na-eme onye na-echeta echi omemma na-emela onwe ya mma omejọ na-emela onwe ya njọ iwe onye na-eme dị ya eje ezigbo mmadụ mụtara nwa gbanwee nwa ka ego ezigbo mmadụ mụtara ezigbo nwa gbanwee ya Chukwu Emeka onye ibe dosiri ike mụtara nwanne n'ụwa bụ anya ndụmisi ya onye na-eme mma jisi ike na mma onye na-eme onye na-echeta echi omemma na-emela onwe ya mma omejọ na-emela onwe ya njọ ibe onye na-eme dị ya eje